Ndị Igbo be anyị agịdịgba nwa Ndewo. si ndewo ndị Igbo Ndewo ndị si Igbo. ekene m unu Ekene m unu. Dijen daalụnụ unu emeela si anyị bụ Igbo Class World. Yes, anyị bụ ya. Anyị bụ ndị na-akụziri ndị Igbo amara asụ Igbo. Ọ bụrụ na ị mara asụ Igbo, ime gịnị agịdịgba sifa bịa n'Igbo Class World bịa mụta Igbo. Class World bịa mụta Igbo. Deela anyị edemede gwa anyị na ị chọrọ gịnị ịmụta Igbo. Onye Igbo amara asụ Igbo. Ị bụ onye Igbo? Agịdịgba onye ahụ ọ bụ onye Igbo? Si mbanene. Onye Igbo enwere afọ Igbo ọ bụ onye Igbo? Mbanene. Ngwa gụọlụfa. Unu afụnugo onye nkụzi na-amara ebe isi. Unu afụnugo onye nkụzi na-amara ebe isi. Ọnwa zuo akwụ onye ụgwọ. Taa bụ gịnị? 11 July. Ka ihe bụ mba ọ bụrụ 11 July ọkwa 12. Ka ihe bụ 12 n'Igbo papa? 12. Kwuo 12. Taa anyị ga-amụ maka ụmụ anụmanụ na-enyi ya. Ụmụ anụmanụ dị iche iche. Ngwa agịdịgba nwa. Ịmalụ abụ ụmụ anụmanụ niile. Ngwa lụba ndị niile ịmala aka. Nke a bụ gịnị? Si toro nya atọkị. Ngwa kwuo nke ịmala. Nke a bụ gịnị? Na ngwa lụba ndị niile ịmala aka ka ikwube afọ ya. Nke a bụ gịnị? Pig bụ gịnị? Chicken bụ gịnị? Ngwa frog bụ gịnị? Rat. Rat bụ gịnị? Oke. Monkey bụ gịnị? Tortoise bụ gịnị? Mbe. Kwuo mbe. Dog bụ gịnị? Nkịta. Snail bụ gịnị? Ya, ị na-ekwutekwu ya. Millipede bụ gịnị? Esu. Kwuo esu. Nke a bụ gịnị? Ka ihe bụ nke? Ọgbakụlụ na ihe a? Crocodile. Kedu afọ ya n'Igbo? Kwuo agụ iyi. Na leopard bụ gịnị n'Igbo? Agụ. Ikwutekwelie. Elephant bụ gịnị n'Igbo papa? Nke papa. Nke bụ gịnị? Ichoku. Kedu ahụ ya n'oyibo? Amakwa m ahụ ya n'oyibo. Parrot. Ikwutekwelie. Papa ne nke. Kedu ahụ ya n'Igbo? Ikwutelie papa. Kedu ahụ ya n'Igbo? Nene anya. Kwuo ikwiyi. Ne nke. Kedu afa nke a papa? Ọkwa horse bụ ire n'oyibo. Kedu ahụ ya n'Igbo? Kwuo anyịnya. Ne nke. Kedu ahụ ya n'oyibo papa? Cat ka kite. Ọkwa kite. Egbe. Kwuo egbe. Egbe tiri nwa na-ebe akwa. Ibu gị. Nekwe nke. Papa ịma nke. Kedu ahụ ya n'oyibo? Kwuo nwamba. Papa ọ dịkwa ka ịmatacha aba ụmụ anụmanụ. Nekwe nke. Dog. Kedu ahụ ya n'Igbo? Papa kwuo onye. Ka nye gị clue. Kedu ahụ ya? Ọbọgwụ. Ikwutekwelie papa. Kụọ aka. Wo. Ibugo. Ụmụ anụmanụ okwuchegokwa aba ụmụ anụmanụ niile n'ụwa na-enyi ya ndị be anyị. Ya bụ ịpụta mgbede kụzielu ụmụ gị akwụkwọ, ịkụzielu fa Igbo ka fa na-amụta, ka fa nwee ike na-eme ka ndị Igbo fa na-anụ Igbo fa dịka
ọtọlụ n'ala Igbo ma fadịna ka onye ọcha bịala ala Igbo. Rapụlụnụ ndị nkụzi oyibo ka fa kụzielu ụmụ unu alụzi n'ọlụ ndị nkụzi rapụlụnụ fa ụmụ unu fa ya amụta oyibo amaka otu kọjọ. Biko nu bịanụ ka anyị gbakọ aka ọnụ kwanyite Igbo na-anwụnyu anya. Igbo makwala afọ n'ala, bịanụ kwado anyị. Jeenu n'Igbo Class World. Kedu afa YouTube anyị? Igbo Class World. Gaa n'ebe ahụ, jeenu binye aka n'ebe na-acha mmemme, binye n'aka n'ebe na-acha mmemme ya na mgbalimgba. Ndewonu, ngwa sifa ka emesịa papa. Ka emesịa. Ka emesịa, ka ọ dị mgbe ọzọ.